ndị be anyị ekene m ụnụ ndị Igbo nwe m na ndị nwe ọ dị egwu ife mfụla ebe a eziokwu onye ọwụna asụsụ ya nalụ onye ahụ anago asụsụ gị na ha ana ịnago ife niile gbasara ga ya echefie enenecha m ife onyonyo a wee sị na mma gbasara ụnụ ya kekwana ife anyị na-alụ ebe a Igbo Area TV ka ife anyị na-alụ ife a na-achọ igosi ụnụ mụ nwasokwu ade aha m emete gbasara asụsụ Igbo mana achọgodo m ka ụnụ n'anya ka ụnụ fụ nsogbu dịkwa nwa bi Lagos na-aka agba mbọ ịsụ asụsụ ndị nọ n'ụlọ na-eme agba mbọ ịhụ na ha nwa na-asụkwa bekee anyị nọ mba ofesi na-agba mbọ ịhụ na anyị nwa na-asụ Igbo nke bụ na anyị nwa bi mba ofesi na-enwe nkasi obi na wee ndị nọ n'ụlọ na-asụ anyị amaghị na ndị nọ n'ụlọ anaghị asụ so etu a ka Igbo ji wee chọọ ikpochapụ enwere research anyị mere wee chọpụta na Owerri nke a mere anyị ji wee pụtata ihe ebe a nwatakịrị nọ from 1 year to 10 years ụmụaka nọ from 1 year to 10 years ada anụ Igbo nyafọzi ịsụ ya asụ quote me onye ga-challenge m bịa ka anyị mee challenge maka oge m bịa n'Owerri a gaa na nke nwanne m rahụ wee fụ na ụmụ ya ada anụ Igbo m wee gbaa n'aka abịa m n'Owerri a na-eme gụrụ ụlọ ole m ga m kpa aka n'ụlọ mmadụ kọwa onwe m buru oche nsị gị na ụmụ gị ọ na-asụ Igbo ịjụ ajụjụ ọ dịka ị na-ekwu arụ ọ dịka isi n'ụwa ọzọ bịa aka na-akọ akụkọ Igbo the expression na-afụ n'ihu ndị mmadụ ka ekwe nke nwe ụmụ gị ọ na-asụ Igbo ọ mgbe m bịa kọwa onye ahụ ewe erote n'ọrịghị ụzọ ka ọ na-agaghị ma ya ada na-asụrụ akụziri ụmụ ha Igbo enwere ofe ajụjụ m na-ajụ nke enwebeghị onye sara m ya ajụjụ m na-ajụ bụ ị nwere ike ịgwa m ihe kpatara na ede asụrụ nwa gị Igbo ajụjụ ahụ na-akụtụ nwaanyị ọbụla n'obi maka na ọ na-edo ha anya na enwero any single reason kpatara ha ji ha ada asụrụ ụmụ ha Igbo njọ ị na-asụ bekee ọfụma asị m ị na-asụ Igbo ọfụma asị m nsị kedụkwa n'ihe o jiri dị gị ka nwa gị sụwa Igbo ọ ga-asụ bekee mana ka m jụọ ahụ enwere ihe uru dị iche bekee ma na-aba eweziga iji ya mee kpaa nkata ma onye ada asụ Igbo gị na-ewere ya kpaa nkata ma ọ bụ ị na-arụ ọrụ oyibo i were ya na-eme atend maka Lagos aha ibe ị gaa n'ọfịs ndị Yoruba nọ ịma abịa na ịgụ akwụkwọ ha ka anyị agụ ọfịs ha nọ ịma nnu ya bekee mana ịbịakwasị ha sọrọ gị isi danụ tupu ha na-asụrụ gị bekee to them bekee wụ a second language asụsụ ha ka ha mkpa nyanwa ka iji wee sị mba ọ dị mma ka anyị bịazie n'ụlọ kwee kwa ka ọ ga-adasi ụdị ike ka onye ọbụla nọ ndị ihe ọzọ mere egwu ji wee baa anyị ahụ sie nne anyị ji wee gbara ọsọ lọtawa n'ụlọ abụọ na nyocha nke ndị United Nations nyochara n'ikpeazụ na mbụ ha ọfọrọ ogo 25 ka Igbo kpochapụ mana nke a bụzi na Igbo language because dịka cancer nwere stage 1 to 4 Igbo language nwere stage 1 to 11 na o ji ekpochapụ na nyocha nke kịta gosiri na asụsụ Igbo nọzi na stage 8 out of the stage 11 of language extinction nwa na onwe m na-ekwu na orugo stage 9 maka ka o si aga n'Owerri anyị nọ ihe ejizi azụ ahịa wuo oyibo ihe a na-asụ on the street wuo oyibo enwere ọtụtụ ndị na-arụ aba ịgwa ha kwụrụ ọtọ si na ọ bụ asị na ọmanfu wee jụọ ha ị nọ na be gị mara na ọmanfu enwego ka isi wee gbagharịa mee nyocha ma na ọmanfu maka na mụnwa na onwe m emego nyocha ezigbo egwu na-atụ m egwu wee baa m arụ igwu na eziokwu ego niile m na-akpata n'ụwa ma bụ n'ihe a ka ọ na-aga oge ụfọdụ ana m ebewa akwa bikos amaghị m ma ego m ọ ga-eduruzikwa m ebe ọ ga-eru ọ dị ikechi ịgwụ m enwere ofe ajụjụ mmụọ m na-ajụ m na-eme ọjọọ m ya bụ ajụjụ ma okpofu ma ihe niile na-eme m nkulie ọ na-akpọ m afa mbụ mmụọ m sị m Nneka ị ma na ọ bụrụ na asụsụ gị foo enweghị ebe a ga-enwe in history that onye dịka gị gafere na the surface of this earth ọ sị m na asụsụ m foo it will never be in history that you ever existed as a human being
you ever walk the surface of this earth as a human being. Ọjọọ ma ajụjụ ahụ ọ sị m kawa ahụ mebe onye ị ga-eme mgbe ị na-ekwukọtala ihe a ndị ọzọ ga-anụ wee tinye aka ịfụ na asụsụ n'ala. Unu lee anya unu ga-ahụ na ndị anyị kpọpụtara wo ndị ụmụ nwaanyị ọwụhụ big men ọwụhụ politicians ka anyị kpọpụtara ebe a. Gịnị ka anyị ji wee tinye uchu anyị? Every community nọ n'Imo State dị represented here. Ụmụ nwaanyị ha n'ebe a maka na anyị na-ekwu sị anyị mesịa mmemme nke a wụ ihe ndị bekee na-akpọ scratching the surface. Ọrụ ka anyị just ibido dị ọrụ ebido maka anyị ga-eburu ozu ọma bupụ ya n'ime obodo. Anyị chọrọ reach the grassroots. Maka na achọpụtara m na kemgbe anyị nọ na Lagos na-eti mkpu ihe a for 5 years ọ mụtabeghị ọtụtụ mkpụrụ. Ịma ihe o ji ga-amụta bụ ọtụtụ mkpụrụ na-ebubeghị ozi ọma buruo ya na ndị kwesịkwara iburukwe ya na-aga. Ndị ọcha butere anyị ozi ọma na-esi ebe ha na ọzọpụ njem kpagharịa gwa ya ndị kwesịrị ịnụ ya. Ya ka ụmụ nwaanyị niile na-ebe a si n'obodo dị iche iche ndị Aba ana m ekene ụnụ ka unu si wee rụọ ahụ ụnụ ụka bịawa njem a. Ndị Ụmụahịa nọ hịa ndị biko kọọranụ ndị Aba ndị Ụmụahịa na ndị si ebe dị iche ndị be anyị na-anụ n'ife na-afịọ ọ gbajigodolu dịka m si gwa ụnụ onye asụsụ ya nara anagokwa asụsụ na aka ife fọdụrụ na ahazi asụsụ ife anyị na-ekwuzi na onwe ndị a na-akpọ ndị a mgbe mbụ onwe ndị dị ka ndị a mgbe mbụ maka na asụsụ na enwezi identity onwezi fa eji identify ego ife a na-ekwuzi onwere ndị dị etu a ọ ife ọwụzi nwaanyị a na-akọwa na site na nchọpụta ha chọpụtara na-enwere steji ofu ruo iri eji enene ma na asụsụ na-agụ na asụsụ Igbo nọ na nke 8 ya na nsogbu ụdị ezigbote nsogbu ụdị asụsụ Igbo na ana ịma a na-akọ ife ọ dịka egwuregwu ife awụ nchọpụta United Nations melu inenekwu na movies anyị ihe onyonyo nke a na-eme ifukwuo na ndị be anyị ha asụtakwuzi asụsụ ahụ anyị adịgide oyibo misigide etu a nsikwa eme mistake ebe a na-emix ya maka gbasara asụsụ Igbo amụnwa dakwurie o nwere ebe ntị ide ị na-anyị fụ na na-amakọzi oyibo a na-amakọzi ya ọnụ wee na-asụ ị na-anyị fụ na ọ na-emekwu m inene ihe onyonyo n'Igbo na agwụmike maka ha asụrụ eme ndị na-ekwu ọkacha ndị a emelu ndị ihe onyonyo Igbo eme awụghọ na ala Igbo ife dịka na-emere na Lagos ma wee ebe ọzọ nneneche ife ebe ha na-asụ ifu na ha na-ejike ya na asụsụ oyibo ya aghọtazi ife na-eme nsogbu ụdị ndị be anyị ezigbo nsogbu ụdị asụsụ anyị fuo anyị efugo onwe ozi ndị ya na-aza ndị Igbo dịka esi gwa gị ọ nọ na nke 8 olu ha na nke 11 ọ na-agụ English kwesịrị ịwụ nya oyibo kwesịrị ịwụ asụsụ anyị nke 2 mana etu o si wee dị ọnọkọ nke ofu ife niile anyị na-agwa ụmụ anyị ji oyibo agwa ha ya inechekwa anya ụmụazị jere ụlọ akwụkwọ ịfụ na oyibo ka eji akụzi ebe niile a na-akụziri ha ndị nọ n'ala Igbo na-ada asụrụkwa Igbo n'onwe ha mana ịhapụ ala Igbo ịfụ na asụsụ anyị n'ebe ọzọ gasị nọ ka vernacular na ikwesịghị ịsụ inekwu anya ụfọdụ na akwụkwọ ọtụtụ na akwụkwọ ha akụzizi asụsụ ọzọ karịa asụsụ oyibo mgbe a na-emebi ya mgbe anyị gụrụ akwụkwọ a na-eme ịbịa iwere English nya asụsụ oyibo iwelukwuo nke ịchọ nya bụ nke mana kịta ọ na-anacha anya na ụfọdụ na akwụkwọ ụmụ anyị ji akwụkwọ akụzichala ha akwụkwọ n'oyibo ife niile emere ha batakwu na ya asụ oyibo nke a ka m mụtara ọfụ na ụmụ mbata unu mma na-asụrụ ha Igbo ka o beso nke a ha mụtara oyibo a ha mụtara n'ụlọ akwụkwọ nke a ka m kwadoro na-eme obele maka dịka m si egwu nọ esokwa m wee dakwa Igbo a ụfọdụ nwere ike isi gịnị mere chanel a wụ chanel Igbo gịnị mere iji asụrụ oyibo nke ahụ ka m kọwalụ na ife mere na nke ahụ ọdụ ọtụtụ ndị na-enene ife anyị na-eme ebe a ọtụtụ ndị na-enene ma ndị akpọ Black American ha na-eneneji ife anyị na-eme
ha na-agwa m na ha awụ ndị Igbo na ha n'ife na-asụ na nsụọ Igbo ọnya melụ ka ha wee na-esonye n'ife a na-eme na-asụkwa oyibo. Ụnụ aghọtago ka o si wee mee. Nsogbu dị o, nsogbu, ezigbote nsogbu dị. O nwere ụbọchị na Lagos ka m fụrụ onye be anyị mma na village. Dịka onye mmanụ mgbajokwe nsị ya nna kele nke na-eme. Ọ sị m, who are you? Who are you? Who are you? Nsị ya nna ife ọ chọrọ ka nsụ oyibo. Ọ sị okay, what's your name? Who are you? Nsị okay ozugbo. Nsị ya na ozugbo ngwanụ ka ngara ya jewa. Etu ka asụsụ anyị si ana. Ọkwa na ife nwaanyị kwuru. Ijegodu n'ebe ndị Yoruba na-arụ ọrụ n'ọfịs ha, ụlọ ọrụ ha, asụsụ ha efu. Ọ bụrụ ha na onye Yoruba nwe that corporation business ya ebe ha na-akpata ego, asụsụ ha efu, ha ya asụgide asụsụ ha ebe ahụ. Mana ụlọ onye Igbo tupu ijeruo ọ ga na ka ya sị na ịsụ Igbo wụ nsọ. Ị na-asụrụ Igbo na-asụrụ gị oyibo. O nwere ajụjụ nwaanyị ajụrụ nsị ka njụkwa. O nwere ụgwọ a na-akwụ anyị mere na oyibo ka anyị asụrịrị. O nwere ụgwọ a na-akwụ anyị mere, o nwere award ma asambodo anyị enye gị maka na ị na-asụkarị oyibo. O nweghị. Ije na Japan na ọtụtụ ebe gasị, oyibo awụghọ asụsụ izizi ha, asụsụ ha ka ha ma, asụsụ ha ka eji akụzikwara ha akwụkwọ. Nsogbu dị o, nsogbu dị. Asụsụ anyị fuo anyị efukwe na nwezikwe ndị na-aza ndị Igbo na asụsụ anyị fuo. Eziokwu. Asụsụ anyị fuo, nwerukwe ife dị ka ndị Igbo. Ife a na-ekwu ọha obere ife. Nwaanyị na-ekwu ife azụ wee sị ka o jee ife ha mere dịka unu si enene emere na Imo steeti. Ewe na-ajịgasị asị na Owerri ka ọ gịnị. Ịma na ife a dị ka egwuregwu. Ewe na-ajịgasị ụmụazị na-ajịgasị ndị nne ụmụ ụlọ ọmasị Igbo. Ewe bido nyochawa wee fụ na ụmụ ha amụghọ dị aha dị aghọta Igbo aghọta ma achọkwazie ịsụ ya asụ. Nsogbu dị o. Ndị be anyị ịchịkọta okwu asụsụ anyị na-ana a sị na agụọ ofu wee ruo 11 na asụsụ anyị nọ na 8 nya na ọkpụketana ịna ana. Kedu ife anyị eme na ife a? O nwee ife ị nwere ikwu dee n'ebe a na-ede ife ka anyị ghọtakwa na comment section detuo ya. Nsogbu dị. Ụfọdụ ife anyị na-eme ebe a mma na-asụ ya n'Igbo mana ụfọdụ kwa ya wụ n'oyibo maka o nwere ndị be anyị wụ ndị Igbo bi obodo oyibo aha anụ Igbo dịka ntị egwu ụnụ ndị a na-akpọ Black Americans. Ha chọrọ ị na-esonye n'ife na-eme. Ọtụtụ n'ime ha so na ndị na-esonye n'ife a na-eme ebe a. Ọha emekwa mmeji na-asụ oyibo. Mana onwekwa ụfọdụ ife anyị ezo wee kwu dịkwa ka nke a ife ifele etu ọkaka mmesi bịa sụọ ya n'Igbo maka nghọta ndị be anyị. Ebe a ka hapụ ya gbasa ozi a na efu ya. Biko tinyere ya aka na share button ka iji akwanụ ngwanụ.